those little things we do without knowing it's an act of corruption. Join Global Society for Anti-Corruption, GSA. Amam ne marana na stena kwa ai mara ugbu ịmara na ihe anyị batara na ya ọ bụ oge anyị ji ekpughe ụmụ alụ na ihe dị iche iche na-eme n'obodo nke ndị Global Society for Anti-Corruption na-akwalite n'ụzọ preaching. Dịka isi mara, ọnọkọ a bụ ọnọkọ chọrọ nkwado unu niile, nwafọ Igbo niile, ndị Naịjirịa niile, ka wee chụọ ọgbaghara, mpụ na ajọ ihe ọsọ ma ọ bụ okwu elu na ala anyị. Ya mere ị ga-eji wee kwado ọnọka n'ụzọ preaching, ya bụ iso wee na sponsor ya. Ọ bụkwara na ị were ka o si dị ewere ka esi napụ gị ụmụ ihe n'ike n'ụzọ na-ezighị ezi, n'ụzọ mpụ na awụ, na-ewe ndị na-eme mpụ ịchọ ịgbapụ ikpughe ha, ma ọ bụ na ịchọ ka a natara gị nke a napụrụ gị, ị ga-akpọ ndị Global Society for Anti-Corruption n'akara ekwentị a 070-358-92211 ma ọ bụ 081-8721-0349. Ị nọrọ na mba ụwa na-ege anyị ma ọ bụ na-ekiri anyị, ị nwere ike iwe ndị Global Society for Anti-Corruption na webụsaịtị ha bụ www.globalanticorruption.com. Ije na Facebook, ihe eji mara ha na Facebook bụ Global Society for Anti-Corruption. Ịga na Twitter ọ bụ at GSAC_NGO. Anyị ga-agbapụ ọsọ ozugbo maka na ezuona ka ahịa erude na anyị ga-atụtụ ngịga nke anyị ga-eme n'ụbọchị taa. Dịka isi mara, anyị ka akpụkwa okwu ahụ n'ọnụ: mpụ, ọgbaghara dị na ndọrọ ndọrọ ma ọ bụ ebe a na-ahọ ọkwa ka ị ga-esi ha ọkwa ọchịchị, na ụmụ okwu ịkpọasị a na-ekwugasị n'oge a na-achụ nta ịbịa ya aka ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Oge na nkenke oge anyị ga-agbape ekwentị ka gị onwe gị wee soro tinye ọnụ na ya. Ọ bụ na Comrade Henry Chibụzọ bụ onye nke ma ihe kwa na-akwụ isi sekpụntị na social change agent, bụkwa nakwa advocate of peace. Ọ bụ ya ma ihe gbasara ndị ntorobịa na-achịkọnata ha youth for youth movement bụ youth movement. Isi afọ kwaba okpu na ọwụwa anyanwụ nke Nigeria na ụlọ ọrụ Global Society for Anti-Corruption bụ Amaka Weke, ka niile egwu ego chinchim. Ma tupu anyị Comrade kene ndị Igbo ka mara na ị nọ ebe a. Ndị be anyị ekene m. Amaka, ngwanụ kene ndị Igbo. Ndị be anyị na-alụ. Ka anyị gbapụ ọsọ, anyị kwubere na-ekwu ụmụ mpụ dị iche iche a na-eme n'oge a na-achọ ihe ọkwa ọchịchị, ya bụ oge election. Ihe dị iche iche na-eme, ụfọdụ ji aghụghọ dị iche iche wee na-abata. Comrade, n'uche nke gị, gịnị bụ mpụ n'oge ahụ a na-achọ ihe ọkwa na nghọta nke gị? Na nghọta nke m, mpụ n'oge a na-ahọ ọkwa ọchịchị bụ ihe ahụ bụ ndị iwu na-akwadoghị, bụ nke onye ọbụla na-azọ ọkwa ọchịchị nwee ike ime n'ụzọ na-ezighị ezi ka o wee nwee ike inye onwe ya ohere. Inyekwana ego ka onye ọzọ binye aka ọtụtụ ugboro, ọ bụkwa mpụ. Ibugenu nke ndị oyibo na-akpọ ballot box, that's igbe eji etinye akwụkwọ ebinyere ebi, ọ bụ mpụ. Inyekwenu ndị na-echekwebe obodo ego ka ha wee nepụ anya n'ụzọ ọzọ ka ha wee nwee ike mee mpụ a bụkwa mpụ n'ezie. Igbochikwana mmadụ ịbịa bịa aka, maka na oge ụfọdụ a na-asị na ha na-akụchi ndị ụfọdụ n'ụzọ si ha na ha agaghị, dịka akụkọ anyị mere na Ọshụ na Ekiti, igbochi ndị ụfọdụ ịbịa bịa aka bịa ere onye masịrị ha aka. Onye gbochiri onye ọbụla na-eje itinye aka na akwụkwọ ị ga-eji rọpụta onye ga-achị ya mere ihe na-adịghị mma, mekwara ihe Igbo na-akwado. Ọ dị ma Amaka, ihe ọzọ anyị na-ekwu bụ okwu ịkpọasị na ọgbaghara. N'uche nke gị, ihe a ha na-eme ugbu a, ọ bụ ya bụ ihe a ha na-ekwu okwu mmegide ma ọ bụ okwu ịkpọasị nke a na-akpọ hate speech?
ihe dị na okwu ịkpọasị a bụ na ihe dị na ya bụ na ndị na-azọ ọchịchị na-ahapụ ihe ha ga na-agwa ndị obodo nọọ ya nwa bụ ihe nke ha ga-eme ka ihe wee dị mma ma ha chịwa. Ha na-ahapụ ihe ndị ahụ mewe ihe ha kwesịrị ịgwa ndị obodo. Ọgba aghara dị iche iche na-abụkarị n'etiti ndị ntorobịa. Kedu ihe a ga-eme igbochi ya? Maka na ọbara a na-akpọfu abụ ọbara ndị kwesịrị ndị okenye na-asị na ọ bụ ndị ntorobịa nwe ọchịchị n'oge ọdịnihu, mana kemgbe ka a na-ekwu ya ọ bụziri ndị ntorobịa wa abụzi ndị kpakpa obi a na-ama onwe ha mma na-agba ma igbe na ihe ndị ọzọ. Ebe ọ bụla a sịrị ka eme ihe ọgba aghara, ihe siri ike, ọ bụ ha na-apụta. Dịka nne, kedu ihe ị ga-agwa ụmụ ntorobịa ugbu a gbasara ọgba aghara dị iche iche na-eme na oge ntuli aka ma ọ bụ oge ndọrọ ndọrọ ọchịchị? Ihe m ga-agwa ha bụ onye ọbụla jiri iri ya gụọ ezi ya ọnụ. Onye na-ezi gị jee gbuoro ya mmadụ, jee mee mpụ na aghụghọ, jee narụ mmadụ PVC ya n'ike ka ọ hapụ ịtụnyere onye o kwesịrị. Ha ezipụkwa ụmụ nke ha na ije mewe ọgbaghara n'oge ndọrọndọrọ obodo Igbo na-agụ akwụkwọ. Ntụ onye na-agwa ụmụ ntorobịa bụ ka ha kpachara anya ma na mgbogbu ka a na-aghọgbu ha na ihe niile nke ahụ ha na-eme na onwe ha ebe ọ ga-eduga ha. Ị na-anya ịfụ na ụfọdụ n'ime ha na-anacha n'iyi, ụfọdụ n'ime ha ka a na-abụ ha banye n'ụdị ya egbuo mmadụ, emechakwa ejide ha ha na prison n'ọrụ ma ndị ga-anọcha 10-20 years ebe ahụ. O nwere otu onye ahụ zikwara ha ma mgbatara ha ọsọ enyemaka, ụfọdụ egbuo ha. So ha hapụ ihe ahụ a na-agwa ha n'ọ mgbogbu ka a na-edufe ha n'ụzọ na-adịghị mma. Ha mee gịnị? Ha kwudo na onye ga-ego na ị chọrọ ịnarị ya ego, ịnarị ya ime gịnị? Ime ihe ziri ezi. Ọ dị mma. Ọ bụ mkpughe ka ị na-ege nke ndị Global Society for Anti-Corruption na-akwado, mana nke bụ eziokwu bụ ebumnobi ụlọ ọrụ a ndị otu abụọ ka achọọ mpụ na aghụghọ ọsọ elu ala n'ụzọ ọbụla bụ n'ụzọ ka achọọ akwụkwọ elu ala ka obodo anyị dị n'udo. Gịwa chọrọ udo, aka ji akụ, ma ọ bụ na ịchọrọ nkwado n'ụzọ pụrụ iche ka ọnụ ka wee na-adị ka a na-agbasa ozi a n'ụzọ pụrụ iche, iwere ohere ugbu a ịbịa soro wee na-akwado ya, ya bụ ịspọnsọ n'ụzọ nke ị nwere ike. globalanticorruption.com ịkpọ ha ma ọ bụ zipụ ozi a na-agwa gị ihe a na-ewefu na were ya. Na nke ugbu a, ajụjụ ị chọrọ ịjụ ma ọ bụ ihe niile ị chọrọ itinye na ihe a na-ekwu, anyị ga-agbapụ ekwentị ugbu a n'oge na-adịghị anya ka ị wee so wee tinye ọnụ. Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ bụkwa 09023111109 ma ọ bụ 09097711109. Cheta na ọ bụ mụ na Comrade Henry Chibuzor nke Social Change Agent and Advocate for Peace, nke na-achịkọtakwa ndị otu Youth for Youth Movement na isi afọ kwaba okwu ya bụ onye na-afụ maka Global Society for Anti-Corruption n'ala Igbo niile gbaa gburugburu bụ Amaka Weke. Anyị pụta ozigbo anyị na-agbaba ekwentị ka ị wee so tinye ọnụ ya. Ana m abịa. Ọ dị ma 09023111009 09097711109 akara ekwentị ga-eji wee tinye ọnụ ugbu a. Cheta na ọ bụ anyị na ndị oge ekwenye ka anyị nọ na nke ndị Global Society for Anti-Corruption na-akwalite. Anyị gwa gị na ọ bụrụ na ewe ka esi napụ gị ihe ụzọ na-ezi ezi, na nwere ike ịkpọ ha n'akara ekwentị 07035892211 ma ọ bụ 08187210349. Ọ bụzi na ị chọrọ nkwado, ịkpọkwa ha. Isiokwu anyị na-ekwu maka ya taa n'ụbọchị nke taa bụ mpụ, ọgba aghara, okwu ịkpọasị, okwu na-ebute ọgba aghara, okwu iwe ndị ndọrọ ndọrọ ọchịchị na-ekwugasị na oge a na-azọ ọkwa ọchịchị. Onye ka anyị na-ekwu n'uche nke gị, kedu ihe ị chere na ọ bụ ụzọ a ga-esi wee wepụ mpụ, wepụ ọgba aghara, wepụ okwu ịkpọasị ma ọ bụ okwu imegide na oge ndọrọ ndọrọ ọchịchị? Comrade, anyị ekwuchana ụmụ nsogbu niile ihe a niile na-ebute. Enwere ụzọ anyị ga-echi wee bido ugbu a gbochibe ọgba aghara? Maka na
icheta ma ọ bụ ị ga-afụgo na imirikịta oge n'agbanyeghị na ndị nchekwa obodo, ndị uwe ojii, ndị ogbo ọgụ, ndị agha dị iche iche na-anọgasị ebe a na-eme ihe a niile, mana ihe na-ebe na-ebekwa. Ị na-anya ndị Igbo na-asị na ihe na-esi nkapụ isi dị ya n'ahụ. Anyị ga-eji ohere a yọọ ndị be anyị, yọọ ụmụnne anyị, yọọ ndị agbata obi, yọọ ndị ikwu na ibe, ka onye ọbụla biko ka onwe ya ahụ, wepụ aka enwe n'ofe tupu ọ na-awọ aka mmadụ. Na ihe ọjọọ bụ ihe ọjọọ. Onye ọbụla na-etinye aka n'ihe ọbụla ga-eweta ọgbaghara n'obodo ya abụọkwana ezigbo mmadụ. Na mgbe ọ ga-esu, enweghị onye ma onye ọ ga-abata n'isi, enweghị onye ọbụla nwee ike ikwu obe ihe ọjọọ ga-ebe. So ọ ga-akara anyị mma na anyị wepụrụ aka na ụmụ ihe a bụ ihe nwere ike iweta ọgbaghara n'obodo anyị. Amaka, kedu ihe ị chere na oke na ọrụ dịara ndị uwe ojii ime, maka na ha kwesịrị ịda na-egbochi ọgbaghara ma oge a na-atụ ndọrọ ndọrọ, ma oge ndị ntọrọ ndọrọ na-achụ nta ndị ga-abịa bịara ha aka? Ihe m chere na ndị uwe ojii ga-eme bụ inye ezigbo ọzụzụ na ndị niile ha kpọpụtara ga-anọ wee chekwaba mgbe a ga na-adọ ndọrọ ndọrọ ọchịchị ka ha wee maa ihe bụ ihe dị mma ha ga-eme n'oge ahụ a ga na-adọ ndọrọ ndọrọ ọchịchị, ka ha bụ iso. Maka ị na-anya n'oge ụfọdụ ihe a na-eme ịfụ na ha nwa na-esokwa na-akpatakwa ọgbaghara ahụ, ka akpọta ndị nke a ga-akụziri ihe ha ga-eme, ha rutekwa ebe ahụ ka ha mee gịnị, ka ha bụkwa ihe ahụ akụziri ha ka ha ga-eme, ka ha hapụ ịbụ ndị ga-esokwa na-emekwa ka ọgbaghara ahụ na-eme gịnị na-abawanye. Adịghị ọzọ nchọkwa ikwu bụ na onye jee ịtụ vootu ya, iruo ebe ahụ ị ga-atụ ya, ịtụchaa ya, ọ bụrụ na ị chọrọ ịnọ ka akpọọ ka ị mara ihe na-eme, ịkwụchana n'akụkụ, eso na bụrụ onye ga-eme gịnị, ga-ebute ọgbaghara, bute nsogbu n'ebe nke ahụ na-adọ ndọrọ ndọrọ ọchịchị. Ọ dị mma. Ọ bụ na daalụ. Ọ bụ na ewe ka esi napụghị ihe na ike n'ụzọ n'ezie, ma ọ bụ na ị chọrọ nkwado ọnụ ka na ị chọrọ ka gị na ndị Society for Anti-Corruption, maka na ọnụ ka chọrọ nkwado onye ọbụla n'ụzọ ọbụla iji chọọ ya, ma ọ bụ ndụmọdụ ị chọrọ ihe ha, ị ga-akpọ ha na 070 358 92211 070 358 92211 ma ọ bụ 081 87 210 349 081 87 210 349. Webụsaịtị ha bụ www.globalanticorruption.com.